ihe ndị be anyị na-anụ ebe anụ nwa bụ ndị ji ụmụ ịtọ ndị grandmothers ụmụ ịnọ ụmụ na-abụ ndị nụrụ grandmother ka nkụ why ama akwa m o ama I don't know mana ihe ha na-anụ ebe anụ nwa bụ aida onye ji ụmụ ịtọ onye ji ụmụ ịnọ onye bụ grandmother nya nwa ọmụta ịghọtago ọyọ ka ha si anụ nwaanyị ebe a 1 minute ndị a na-anụ grandmother na South Africa ha na-anụ ya because of na ha chọrọ akwụkwọ ka ha na-anụ ya because of na ha chọrọ ị na-apị ọkụ ka ha na-anụ ya because of na ụtọ nwaanyị ndị obodo ọka na-enyezikwanụ ụka ọnụ ndị obodo ọka na-enye papers ụmụ nwaanyị ndị obodo ha na-enyezi ha na-enyezi papers isi na ha na-enye akwụkwọ isi na ọ bụrụ maka akwụkwọ na ịbụ onye Igbo kedu ihe nwere ike ime onye Igbo o mee travel si na grandmother ka ọ ya anụ and ọ na-anụ ya maka akwụkwọ ọ na-anụ nwaanyị ji ụmụ 5 ọ na-anụ ya maka akwụkwọ ka e nwee ike ịkọ ọsọ na-azụkwa ọ na-anụ ọ bụkwa na ọsọ na-anụ na ọ na-anụ ọ na-azụ ụmụ nke ahụ ndị nwa ịta mụrụ na ndị otu ka e nwee ike ịkọ ọsụzie I don't know amara m ndị be anyị na-abụ ha land ya n'obodo a ọ dịka ya sị na ebuje brain ha because ama na average onye Igbo enweghị ike ịnaruo fụ nwatakịrị nwaanyị mụtọrọ nwa be ha mụtọrọ ofu nwa be ha kwere nụọ ya ọma nkwenu ya ịghọtago so ọ na-agba m anya mmiri na-adị surprise ka ndị be anyị na-esi abịa ebe anụnwa ịfụ somebody ịfụ na onye amụtago nwa mụtarụ mmadụ ije mee ego isi na-anụ ya mana that person na-alọta Nigeria na-afụ single mother ji okwu nwa ọ sịghị na ọ chọrọ single mother na ọ chọrọ ịnụ single mother ọ ga-abịa South Africa ọ na-afụ grandmother ọma nwa ya nwa mana ha dị ebe a ọ dị ụka ndị be anyị dị too loose na South Africa ụka ọnụ will attest to it ha dị too loose I don't know amara na ọgwụ ka ndị a na-eji eme ha ka ịghọtago ha dị mma asịkana na ha dị so cheap ihe ịghọta because na nwoke be anyị etu ụmụ nwoke be anyị nọkọta ụmụ nwoke be anyị a na-azọ ha azụ ụmụ nwoke be anyị na-ama mma ụmụ nwoke be anyị na-adazu na-agwa ịghọtago mana ha bịazie obodo I don't know ọkọnji nwee ike na-akọ ọsị ọ dị ike ọkọnji konji nwaanyị gwara kasa n'obodo a na cold drink ya akpọ ihe nwaanyị onye ị chọrọ so why is mmadụ ya eji wee bịa obodo ụmụ nwaanyị ka nkụ ọsị na grandmother ka ọ chọrọ ịnụ ọsị na nwaanyị mụrụ ụmụ 5 ka ọ chọrọ ịnụ why o tebekatazi ojezie mee ego ya eme ịghọtago o mee ego ya ụkọrụzie ma ndị nke ọ mụrụ be ha ma ndị ịghọtago ịma na ndị ebelive chahọ na marriage etu anyị si wee believe ịghọta but ndị be anyị na-emes up here ndị be anyị na-emes nya ha na-emes nnukwu ha na-afọ up here ha na-afọ up na South Africa daizi inenecha condition ndị be anyị ịghọtago mmadụ ya apụta fụ onye akịta n'ọnụgodi okwere ya na di ebi ọ mụtago ije takai ifiru ụlọ nke nwa ka gị na aya anọzite ebe ọ nọzite ha wuti onye ọ hapụrụ ịghọtago so o mekwana ha na-eme too much mistake mmadụ 100 bata ebe a ihe ya na-anụ bụ Junior Chibuike is here. Oh, is it from Nigeria? His father is Nigeria. You understand? Too much. All the terrible. All the too much. All the too much. And the nearest future, ndị be anyị nwere ike ịbụ president na ihe ma obodo maka na ndị be anyị ha na-amụ classical here ha na-amụ ss here ha da ajụ ese ha da and ndị obodo a na-apịawakwana ha azụ apịawa onye enwere ike iji n'ihe apịawala onye amụrụ ihe ọ daịkwa ivi nwanne ya ahụ na-agwa bikos ndị be anyị nwere ụdị anya ukwu ha na-adị ịghọtago ihe afọ onye bịara obodo note aka ọkpọ gị sị nna efuru ihe a pụtaba na distin na uru adị ha ịghọta pụtaba na distin na ha nwere mego that mistake na ha chọrọ ka ụnụ nwa bịara ọfụ mee that mistake onye be anyị ha ama nlesin iwu bụ na ọ ga-alaiki ọ ga-efiru maka na onye nke akewazị ọ ga-adaịrịrị emecha ọghọkwa ya Igbo nwe m ana m ekene unu aha m brother Paul Chigbo akụkọ nwanne anyị nwaanyị a o juru ekete ji ụkpa maka ife a na-eme na ọ bụrụ sọ na South Africa ife a na-eme na ọtụtụ ebe ọtụtụ ndị Igbo anyị ndị nwoke ndị Igbo anyị na-emekwa nnarị ọ ofe ogiri na-atọ na mba mana ọ bụrụ sọ ha ncha bụ ofe ogiri maka mgbe mbụ na-abacha ịnụ nwaanyị esite n'ụlọ chọba onye anya doro mana ife na-eme kịta o nọrọ ekenu ha gwọ ekete ekwupụ na bọtọm adreesị kaleta ike agwa onye na-agụ ya inene ụdị ụmụ nwaanyị a na-afụ na soshal midia
ndị dị willing ịbụ single mothers, ndị bụ achọrọ ịma vulgar language dị wide. Hi, ọ gịnị dị ife ụmụnne m? Ajụjụ bụ kedu onye obi ya ekwe wee nụta ife anyị na-afụ na maka ewepụ social media ọkwa afịa akpa. Then ndị na-ejezi anụ na South Africa na onye ji ịtọ na ịnọ uche gị dịkwa ya maka ejirọgwa mmadụ ndị Igbo ifuru ife nwanne anyị nwaanyị kwuru. Inene divorce rate kịta ọkacha ndị be anyị maka ụmụ ife a na-ediscourage ụmụ nwoke. Ụmụ nwoke bụkwa nke ha o, ka ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke bụkwa ka ọ na-anya ha. Unfaithfulness. Eche nụ nwaanyị na-abụ na ịtọ mee ya ka ọ dị official. Ọ na believe na tradition. Ị dị na-asọ ya Christian faith. O nwere ife ọjọọ ọ bụ. Ọ na ibe Christian, ikweta na ya n'ofu nwaanyị. Ịbanye na klọb, imefe ndị klọb kwu. Ịbanye na society, imefe society kwu. Ịbụrụ Christian na-ekwe iwu ndị na-eso Christ. It's very simple. Ọ na ịchọrọ isi na Christianity pụta, ịchọzikwa ị na-ejere onwe gị ụka, nobody will force you. Ị nụọ nwaanyị na-abụ. Ị gwa nwunye gị okweta. Ndị nna nna anyị mee ya. By tradition, you are right. But by Christian faith, I believe in practice. But that is not the issue here. No, unfaithfulness, Ajoka, Aburokita, they so irresponsible and actually the business. Call the worker, call the one. Divorce rates, get information on Robosia. Now, source of domestic violence, Biarono, what they call Lagos State, 8,692. 8,692 so na Lagos State. Ijeze na tribunal na Abuja. Ijeze na Nkendioka. A full divorce, that is divorce file. Unattended to ndị ebibere aka o. Ụka na-agbatu mbọ na-edile etu ka amara ma the two parties ọ ma ọ ya ghọta. Maka ụzọ eji nwa dị echi ụfọdụ few months. If I need discourage contemporary youth ịnụ di na nwunye. Mana anyị nwa bụ the architect of our problems. Oh yes. Ebe ka ume ana dịkwa, ebe ka respected. Ebe a na-azọ gender equality. What a man does, a woman can do better. Who told you? Onye gwa gị. Nwoke bụ nwoke, nwaanyị bụ nwaanyị. Ife nwoke mere ihe eme ya, ihe anya nwoke tapila. Agwọ pụta ihe egbu nwa agwọ. Ihe emenwu mining, ụmụ nwaanyị onye na-eme mining. Nakpuo na na-ezedo ha. Ụmụ nwoke ka na-ezedo oge ncha. Mmadụ onye na-awọfịa, mmadụ onye ụmụ nwaanyị nọ n'amị, na ọha jee na kampụ a na-esi nri, ụmụ nwoke jee na-anwụsị na battlefield. Ọ bụrụ ịpụta n'ụlọ na-azọ oche nwoke na-edebe n'ụlọ maka ofu oche dị n'ụlọ, azọbara ya na nwoke a naanị ike. Ma ọ na-azọnarị nwoke ụmụazị, sọ ụmụ nwaanyị na plan coup. Enwe domestic coup. Violence ọ na-abụrụ ọsọ ụmụ nwaanyị ka ọ na-ehit. Ọtụtụ ụmụ nwoke na emotionally. Ọtụtụ bidoro ịgba n'iro maka mkparị. Okwu a na-agwa ya na-agbawa ya obi dozie ṅụba nkwụ, keep eze late at night, mana o kwesịrọ. Ọ nwaanyị bụ na women are home builders. Emego marriage ọ bụrụ a funny business, ọ bụrụ ife ụmụazị, mana ama m na marriage abụrụ for boys and girls, or for mature men and women, ndị dị willing to complement each other, to make up themselves, to cover their weaknesses, ọ bụrụ iji their backgrounds na-aka onwe ha ọnụ. Egozi akwụkwọ di gị agụrọ, ibeta ya ego. Ọ bụrụ na nwoke gụrụ nwaanyị agụrọ, ọ na-etriti ya ka maid, na-akpọ ya afọ anyhow n'iru ụmụazị. Under 6 months, ọ dabazie bịa Nkechi nyere, bịa mma Ifeanyị. O kwesịrị ka maka sweet names. Ka maka akị ọnụ ụnụ tara mgbe a nọ n'ụlọ ụka. Ka maka ngozi e nyere unu mbụ ụmụnna, ndị okenye kwubiri okwu n'isi unu. Unu ka ọ dịrị maintain ya. Unu eneta agharụ ka eji ebi. Sorry na thank you aghasago so many homes. Kwefụrụ sorry na thank you. Enwe so many people amarụ ka esi asị sorry na ndụ a. Kama ọnwụ iyi over her dead body. Otu a ka ọ dị nwoke. Ọ dara iwu eje nga. Imejọ nwunye gị, ịmasị nwu sorry. Enwe ways esi emeda nwaanyị obi. Mana ịmasị nwu sorry. Idebe ahụ na-ese sorry ọkpara anya ya. Mana ichezọ na onwere onye obi ya na-eri nke ọjọọ. Then ọtụtụ ụmụ okorobịa nọ kịta, anyị afụ na ndị ha na nwunye ha na-eme ma ife ejije ndị a na-echezọ na a na-ete m nwaanyị ete m. Inye nwaanyị nke oferu ịma akpanwuzi anya bụ nku. Mana ụmụ ọkara okorobịa kịta a na-eme ife social media. Gị na nwunye gị oge na-abịa o. Enwe na marriage break na 35 when the 40 years of marriage. Ịnọkọta nwaanyị achanie. Ọkụ nwaanyị mụnyere ada emenyekwa ya fiam. Mmadụ ka isi enye nwunye gị aka. Oigo na-abata enwe that financial independence. Ịbụrụ nwoke chukwa your wife, chukwa your children. Nwa enwegodo ego na-enweta. Play your card, play your wing as a man.
ejere ka gị na ya na-abọzọ ya 50-50 unu mere anụ ya ịma na unu ya azọkwa ọtọriti mana ime nke iji bụrụ nwoke ọ gị ka ọ dịrị ịnekwa nwunye gị nwaanyị agba mbọ kwesịrị ịbụ elezi wife o kwesịrị ịgba mbọ na compliment o kwesịrị ịgba mbọ na-enye aka na-eme ka ọ bụ enyemaka ka ọ bịara inye gị nwa nwoke arụ ọrụ gị as a man. That is the way it should be. So ọ bụrụ nke mgbe ọbụla kọrị so many marriages break later. Their parents are living together. That's the funny thing. It's an irony. Their parents are living together. Ọtụtụ ndị marriage ha break later. Ka ego esi wee dizi otu a onye ka ndị wee sị na marriage abụrụ for boys and girls and the maturity abụrụ ahụ onye dị nọ agwa eji sị na onye kpa agwa mara ka uche ya. Biko ana m ayọ ụmụnna anyị ka ife mee na panya ghara eme na kịta maka enwe ọtụtụ ndị Igbo nara panya panya dị na Equatorial Guinea ebe e wetara nwoke prọfesọ nke a na-akwa iko jidere ụmụ nwaanyị asọ ụmụ nwaanyị 400 ka ọ tọrọ ọgọdọ ofu onye so onwe ndị na-apanya ofu panya kịta ka ọtụtụ ndị Igbo nara wee gbara oringo wee narie mụtasị ụmụ Igbo na panya amarọzi dị ancestral root na ọkwa otu a ka ọ ya dị na South Africa. Tupu ịmara ife na-emenụ enwekwuo Igbo village na community na South Africa ọ bụrụkwa ndị maazị ya n'Igbo ebe a n'ọkwa ndị ya na ebe a biudu si ebe a jewa. Tupu ịmara ife na-emenụ ha ma amasị na ha si Naijiria nke ha ma na ha si na Biafra na ala Igbo ụmụnne m ọ jọgburu onwe ya. So kịta a na-eti mkpu a ekwekwana ka ọ daa gị n'isi a na-ajụ ese ruo n'ụlọ ejezọkwa na ebe isi wee pụ ife ọsọ na ife nya dị mma ma ekọnọmi o teka aka o ji dị njọ ọ dị mma ekwena maka otu ọnọdụ nọ kịta. Don't let the situation to dictate your direction. Enwe ụbọchị ị pụrụ ọ ka ya dị mma mana enwe ndị na-eme kịta lee ma na obi ha fee bye ọ kwesịrị ọ ka anyị si nnefe wee mụta ife ụmụnne m ife anyị na-eme bụ ka ọ dị mma kụziere ụmụ gị asụsụ Igbo gwa ha ebe isi aka nwee ndị ezigbo mmadụ among women enwe ndị ezigbo mmadụ among men. Ife dị mkpa bụ sincerity and faithfulness. Ịkwụba aka ọtọ na-ekwu eziokwu ife ọzọ ya esere na marriage. Kedu ife ọzọ etiko isi ọnụ ife abụ njem mmadụ na-abụ 2 good heads are better than 1. Zisa n'ihe onyonyo a ekpere m bụ ka udo na ịfụnanya dakwasị ezinụlọ ọbụla ndị chọrọ udo ọ bụrụ by force or by choice. Aha m brother Paul Chigbo ka emesịa.